Ekelekwa m unu Igbo ndị ọma njem ọnụ. Tata bụ ụbọchị nkwọ, asị m ka nkwọ maala anyị mma, ka nkwọ kpọtara anyị ndụ, kpọpụrụ anyị ọnwụ, ka nkwọ kpọtara anyị ihe anyị ga-eri, kpọpụ ihe ga-eri anyị. Ana m aga ọfọ arụsi ike, ọfọ udo, ọfọ ihe nweta, ọfọ ọmụmụ nwoke ọmụmụ nwanyị, akara aka anyị ji bịa ụwa chake. Tata bụ nkwọ, eke, orie na afọ, ahịa na-anọ ụbọchị na-anọ ise. Igbo ndị ọma njem ọnụ, ekenekwa m unu. Afa mbụ Nwada Gbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo, bụkwa m onye isi nchụaja na Gbara Ọma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Tata bụ ụbọchị nkwọ. Anyị ji ozi ọma nke ndị mbụ na ndị egede wee bịa. Ozi udo. Echezọkwana izitere anyị ozi n'akara WhatsApp anyị na 07037311663 ma ọ bụrụ na ị nwere ajụjụ gbasara ihe ndị a kụziri maọbụ ihe ọbụla n'ọdịnala Igbo, maọbụ na ị chọrọ ka agbara gị afa maọbụ ọrụ gị ọrụ mmụọ. Isiokwu nji wee bịa tata bụ ihe gbasara ogbanje. Mmụọ ogbanje bụ mmụọ anyị nwa bụ ndị nọ n'ụwa na-ayakarị. One of the forces na-enyekabe ndị mmadụ nsogbu n'ụwa, ma nwoke ma nwanyị. Ogbanje abụrụ naanị ya nwanyị ka ọ na-eme, ọ bụrụkwa naanị ya nwoke ka ọ na-eme. Ogbanje nwere ike ịganye nwoke aka, mmụọ ndị ogbanje nwere ike ịganye nwoke aka ma ọ ganye nwaanyị aka site na ka onye a si wee bịa ụwa. Yes, a sị na ogbanje, ndị ogbanje bụ ndị nwere akara pụrụ iche. Ndị ogbanje bụ ndị nwere akara pụrụ iche. Mmasị gị na mmadụ niile bụ ogbanje? Yes, mana ama m na enwere ogbanje nwoke nwa ogbanje nwaanyị. Nwoke nwere ike ịbụ ogbanje, nwaanyị nwezikwara ike ịbụ ogbanje. Anụ ndị bụ ndị ogbanje bụ ndị na-enwekarị akara, ezigbo akara ha ji biwa. Nwekwa ogbanje nke ndị ọjọọ ya, ndị bịara ifulfill kama mana na primary purpose of onye ogbanje is to fulfill destiny. Ndị ogbanje na-anọkarị on assignment during creation. Ndị ogbanje na-abụkarị ndị nwere ọrụ. Jee n'ezinụlọ a, jee mepee ụzọ, jee n'ezinụlọ a, jee mee ha, jee n'obodo a, jee mee ihe dị otu a. Ọ jekwazie jee taa obodo dị otu afụfụ ma ọ taa ezinụlọ dị otu afụ maka arụ ha mere mgbe gara aga. Ogbanje na-abịakarị with assignment. And onye ogbanje nwere ka agwa ya si adị. Onye ogbanje anaghị behave like a normal person. Onye ogbanje anaghị emere ihe like, ọ bụrụ ihe like ka onye ogbanje ga-eme, because na mmụọ nọ ya n'ime na-akpalite ya ịkpa agwa of which na gị nwa bụ mmadụ nwere ike gị na-ele anya na o mere ihe dị otu a isi chọọ, mana o mere otu a, ọ bụrụ ihe ahụ ị na-achọ ka o mee bụ ihe ndị so ya na-asị ya mee. That is the reason why ọ ga-abụ o nwere omume mmadụ ga-abụ ọ na-eme asị ogbanje, ifuru ihe ọ na-eme ogbanje, because people believe that na ndị ogbanje na-abịakarị with mysterious characters and mysterious powers. Ogbanje na-egbu ọ na-azọ. E nwere ndị ogbanje nke ha bụ ịbịa bupụ sufferness, ime ka ọṅụ dị n'ezinụlọ ha bara. Enwekwanzi ndị ogbanje bụ ndị bịara ịta nne na nna ha afụfụ. Maybe na nne onye ahụ ma nna onye ahụ kpara arụ na ụwa ya mbụ gara aga. Onye ahụ emere gịnị? Onye ahụ atazuru afọ ya, ọ bịa ụwa. Ndị okike wee sị na a ga-ezitere ya nwa ogbanje ga-adọ ya ntị tinye n'ogwu, na site na arụ nwa nke o nwoke wee tazuo afụfụ ya.
and ndị dị otu a na-anwụkarị ọnwụ ike ọ bụrụ na proper measure na-emerụ ya apply. Sometimes ị na-anya ịfụ na ọtụtụ ụmụ nwanyị na-anwụ na ha na-amụ nwa adabụkarị na egburu ha egbu, maybe na ọ na-amụ nwa nwụọ, maọbụ na ọ mụrụ nwa wee nwewe bleeding or one or two things mere ọ nwụọ, ma ọ na ọ nwụrụ nwa nata arụ ya azaba aza ọ nwụọ. Ụfọdụ bụ ndị ọgbanje nwere mission, ha wee kpebie na ha na-abịa ụwa ọ bụ na ha mụọ nwa nke mbụ ịtọ ịnọ na nke ịnọ na ha anataba. Ihe a na-esokwa n'ihe a na-akpọ n'iyi ụwa. So ọgbanje abụchara ajọ ife, ma ya bụkwa ajọ ife. Ihe ọ na-ejighị wee bụrụ ajọ ife bụ na ọ bụrụ na nwa nke gị bịara, ọgbanje bịara gị ụwa ịbịa taa gị afụfụ, iwọcha attitude nwa ahụ eme gịnị? Ijepụ njem mara ihe ị ga-eme wee mee gịnị? Wee jie nwa ahụ ọgbanje ka isi jie ya oyi. Ọ bụrụ na ọgbanje nke gị bịara ificha gị anya mmiri, marakwa na ọgbanje na sometimes na most of them na-enwe high tendency of short life ma ọ bụrụ na ejighị ha data ọgbanje. Ọ bụrụ na nwa nke gị bịara ịbịaficha gị anya mmiri, ịfụ na nwa ahụ ga na-eme ọfụma karịa ndị ọgbọ ya. Before ndị ọgbọ ya amalite ị na-eme ihe ego mebe gị ihe ego, before ndị ọgbọ ya na-arụ n'ọlụgbo ụlọ, ịmara na such a child bụ ọgbanje. As a mother, as a father, as a parent, ọrụ gị bụ ime gịnị? Ịjụ ese jie nwa ahụ ka ọ hapụ igbu ọrụ si ọrụ ahụ ọ bịara ịrụ, which is ihichapụ anya mmiri poverty na this family. Ọ rapụ igbu ọrụ cha ya, otibiri nwụọ. Ike ọgbanje ha ga-anọ wee nọtọ ọdụ aka. E nwere ọtụtụ ọgbanje dị iche iche. E nwere ọgbanje mmiri, e nwere ọgbanje enu ala, e nwere ọgbanje ọzụ. Then under ọgbanje enu ala ka e nwere ọgbanje ukwu osisi, ndị na-anọ n'ụkwụ ụdara ma ụkwụ uroko ma ụkwụ ụbụrụ, that is nnukwu osisi. E nwere ndị na-anọ na express, ndị a ka a na-akpọkarị ndị kpakash, ndị ike ya. E nwere ndị na-anọ n'ụzọ gbara ịtọ, o nwere ndị na-anọ n'ụzọ gbara ịnọ. O nwere ndị nọ n'ugwu, o nwere ndị nọ na ndịda, e nwere ndị nọ n'okwute, e nwekwazi ndị nọ n'ọzụ. O nwere ihe ndị anyị na-akpọ ọzụ, termite hill. Ama m ihe unu na-akpọ ya na be unu. Ihe anyị na-akpọ ya bụ termite hill. E nwere ndị nọ na termite hill, ndị ọzọ. Onye a kpatara na mmadụ nwere ike ya rụchụọ ọrụ niile a ga-arụ, ọ bụrụ ihe ji ya bụ ibupụ aja ndị ọzọ. O wee bụrụ na ebe o si wee keta oke ọgbanje ya bụ n'ọzụ, that is termite hill. Mụrụ m ihe unu na-akpọ ya. Ọ bụrụ na ebe a ka o si wee keta oke ọgbanje ya, na ọ na-apụ ma ọ bịa si ụwa na n'ebe a ka ọ na-achị azụ, ị mara na ebe a ga-ejide gbapụrụ ya aja ndị otu ya wụ na termite hill. E nwere ọgbanje mmiri. Mmadụ niile abụrụ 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 ọgbanje mmiri. Ị nwere tendency of inwe nwaanyị mmiri ma nwoke mmiri, but that does not make you ọgbanje mmiri. Ịchọpụta ebe ndị otu gị nọ, ebe ndị ọgbanje gị nọ, ịchọpụta ebe ahụ, ihe ị ga-eme bụ ime gịnị? Imeki a good rapport between gị na ha, maka na ndị a bụ ndị ji oke gị. Ọ ndị a ga-agba gị ochi, ọkwazi ndị a ga-agọzi gị. Ọ bụrụ na ịmụta nwa bụ ọgbanje, nwa ahụ ga-abụ ebutara gị pain ma ọ bụrụ na ijere rụọ ya ọrụ ndị ọgbanje. And ndị ọgbanje, ọ bụrụ na ijidefe ụgwọ, ị da-atụ ụtụ, ma ọ na ị na-atụ ụtụ, ị da-akwapụrụ ha ibu. Dịka mmadụ ịnọ n'elu ụwa, ị da-akwapụrụ ha ibu. E nwere tendency of ha nwee ịgba gị ụchụ. Ụfọdụ na ka ndị otu ọgbanje ha si egosikarị ha onwe ha bụ site na nlọ. Ha nwere ike iji iru ndị enyi gị ndị ma wee bịa. Ha nwere ike ijikwasị iru ndị na-amarọ wee bịa. Ụna na-eme one or two, enwee gathering ebe ahụ n'etiti gị na ha, ụna na-eme one or two. Ihe magoro na ị bụ onye nwere ndị otu ọgbanje. Ihe ị ga-aghọta, ọ bụrụ na nke gị bụ na ị na-afụ ha na mmiri, ị na-edro ka a gbara gị afa gwa gị na nke gị bụ na mmiri ka o si.
ị ga-atry ọ bụrụ sọsọ dị mmiri dị mmiri dị mmiri dị mmiri no, because na ọ bụrụ na ndị a ọ bụrụ na ị refuse to make appeasement to them, ha gbaa gị ụchụ, ebutawara gị ọgbachi n'ụzọ gị, butewere gị ihe mgbakasị ahụ n'ụzọ gị, butewere gị uke. Ndị ọgbanje gị bụ ndị ọgbọ gị, your peer groups. Ọha bụ ndị ọgbọ gị, ndị gị na ha si ofebe wee bi ụwa kpebie wee gaba. Onye a kpatara ọ ga-abụ agbara gị afa si gị na ị nwere ndị ọgbọ na uke, na ndị ọgbọ na uke na-enye gị nsogbu. A lot of us amaghị ihe bụ ndị ọgbọ na uke, mana o nwere ike ọ bụrụ na anyị akwapụgo ibu ya. Ọtụtụ n'ime anyị akwapụgo ibu ndị ọgbọ na uke, anyị amara ọdị ebe ọgba na uke anyị nwa nọ na ya, ma nke na-enye anyị nsogbu ebe o si, ma nke si na be nna anyị, nke si n'ọzọ, ma nke si na mmiri, ma nke si n'ugwu. E nwere ọtụtụ ndị mmadụ a ga-arụgidere ọrụgide ọrụ gị, ma ọ bụrụ na ejero n'ugwu jee rụọ ha ọrụ ha mma nga. E nwere ọtụtụ ndị mmadụ a ga-arụgide ọrụ gị, ọ na-ejero na ndịda jee rụọ ọrụ ha ọrụ ha mma nga. So you have to take note of this. Gị nwa bụ onye na-eme ihe ọdịnala na-emesi ike, kedu ebe ndị otu gị nọ? Ị mara ebe ndị otu gị nọ, na ịkwesị ị na-ebupụrụ ha aja ka ha nwee ike na-eme gịnị, mepere gị ụzọ ka ha afọ ibutara gị oke. Ekenekwa m unu, aka bụ onye gị nwada Agbarọma Ụzọ Mmiri. Echefukwana izere anyị ozi na WhatsApp ma ọ bụrụ na ị nwere ajụjụ ị chọrọ ịjụ anyị gbasara ihe anyị kụziri taata, ma ọ gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka anyị gbara gị afa ọrụ ọrụ gị ọrụ mmụọ, zitere anyị ozi na 070 373 11663. Gwa ka emesịa.